Na kansụl ime obodo Ekwusigo bụ nke ha buputere n'uju ya na nso a. N'oge eze ọdịnala na ya bụ obodo, Igwe Fidelis Oruche na wee merube mmemme agba nke 25 o ji wee nere n'ọkwa nakwa ime Ọfala Festival. N'oge eme ya bụ ọfala, anọkwa ya wee guzobe n'ime ndị ọfụ agbala nze Ọzụbụlụ, nabata ndị ọfụ n'otu Royal Cabinet, ma nyekwazịa ndị metere nke ọma akara ihe nrite, bụ ndị lụrụ ọlụ wetara ọganiru na ya bụ obodo. Ifunanya Nwankwọ nọ ebe ahụ ọ butere anyị ozi a. Ka anyị sonyere Ifunanya. N'okwu ya na ya bụ mmemme, Gọvanọ Chukwuma Soludo, nke a nọchitere anya ya site n'aka kọmishọna na-afụ maka iwu ụlọ, Honorable Polly Onyeka, kọwaa ya bụ mmemme dịka ụzọ esi egosi ezi ejirimara obodo ahụ nakwazi ana Igbo n'izuzugbe, mee ka amata na okporo ụzọ si Atani tinye isi n'Ọzụbụlụ bụ nnọọ nke ga-akọrọ ọnụ n'oge na-adịghị anya, mekwazie ka amata na ya bụ mmiri Eziora bụrụgo nnọọ nke dị mma ọṅụṅụ. O toro ụmụafọ Ọzụbụlụ maka ịbagide ya bụ amụma ịdọnye ukwu n'agbata gọọmenti, ndị nnọrọ onwe nakwa obodo dịgasị iche iche, bụ nke gọọmenti kepụtara iji weta mmepe na ngalaba dịgasị iche iche na steeti a, iji mee steeti a ka ọ bụrụ ebe dị mma obibi na ebe ihe na-aga n'anya ya. Igwe Oruche kọwaziri na dịka mmemme bụ nnọọ nke na-adọta obodo dị iche iche na obodo ahụ, ma mezienụ ya ka ọ bụrụ ebe nlegharị anya, mekwazie ka amata na ya bụ ugo etubere ụmụafọ ndị tụnyere ụtụ dị egwu n'imepe obodo ahụ bụ nke ga-akpalite mmụọ ndị ọzọ ịgbaso nzọụkwụ dị otu a. Ụfọdụ ndị a nabatara n'ọkwa ndị agbala nze, nke gụnyere Chief Dara Nwọkachie, Stanley Ikenga nakwazi Lawrence Ofegbu, toro Igwe Uche maka ịfụta ha dịka ndị tozuru etozu ịnata ya bụ ọkwa, mee ka amata na ya bụ echiche echiri ha bụ nduzinu nke ha fụtara dịka ikpo okwu maka ịga n'iru na-arụ ọrụ bụ ịgba. Egwu ọdịnala dị iche iche agbagasịrị, mmọnwụ gbagasịrịnụ na ịbịa kene Igwe Uche bụ nnọọ nke mere ya bụ mmemme nke eji ọdịnisi wee malite ka ọ daa ụda. Ịfụnanya Nwankwọ, n'akụkọ ụwa ABS.